33 n'oge na-adanyeghị n'emume afọ nke mbụ n'arọ ụka. Igbo Catholic Community ji obi aṅụrị ekene ezinụlọ anyị niile na ndị niile nọ ebe dị iche iche n'ụwa niile anyị na ha ga-aka ụka tata. Na aja nke Maasị tata, ndị nne ICW na-ayọ amara Chineke na ngọzi ya n'isi ndị otu ha niile na ezinụlọ ha niile, wee na-ayọkwa ka nne anyị dị asọ Virgin Maria site na ekpere nke ya n'ebe nwa ya nọ, ka ọya nke COVID bụrụ nke ya ebenata si na ụwa nke anụnwa wee gafelụ. Ezinụlọ amụchie na-enye Chineke ekene, na-ayọkwa ngọzi ya na amara ya n'isi Ụzọma amụchie, onye nke na-elota mgbe eji were mụọ ya. Ezinụlọ Elo na Obi mba na-efo na-ayọ maka mkpụrụ obi Caroline Ezeọba, Catherine Chukwudozie na Gabriel Ezeọba. Ezinụlọ Osi na Nneka Ụfọndụ na-ayọ maka mkpụrụ obi Frederick Okwuduba, Marcelina Okwuduba, Augustine Ututo, Dominic Ụfọndụ, Silas Okeke na Justina Okeke. Cecilia Ụfọndụ na-ayọ maka mkpụrụ obi ndị niile nwụrụ n'ezinụlọ Okwuduba na n'ezinụlọ Ụfọndụ, na mkpụrụ obi ndị niile nọ na purgatory. Ezinụlọ Ụfọndụ na Ọkọlue na-ayọ maka mkpụrụ obi Reverend Father Julius Ututo. Ndị Hirizon na-ayọ maka mkpụrụ obi onye otu ha Teresa Nwosu. Ndị Hirizon niile na-ayọkwa maka ndị niile na ezinụlọ ha niile Hirizon, ndị niile mmadụ nwụnarịrị n'otu ha, na-ayọkwa ka mkpụrụ obi ha ncha zuru ike na ndokwa. Ka mkpụrụ obi ndị niile nwụrụ anwụ, ndị niile anụnwa anyị kpọpụtalụ, ka mkpụrụ obi ha zuru ike na ndokwa. Onye isi nchụaja na aja nke Maasị tata bụ ụkọchukwu anyị Jude Umeobi. Kịta ka anyị were aṅụrị na okwukwe tiekọta ọnụ na ukwe. Bịanụ n'ụlọ nsọ ka anyị jee too ya, ka anyị too Chukwu. Ka anyị jee too ya, ka anyị too Chukwu anyị. Ka anyị jee too ya, onye kere ụwa niile. Ka anyị jee too ya, Chukwu kere anyị. ka anyị jee too ya. Anyị ekene gị. Ka anyị jee too ya. Chukwu igwe ndị agha. Ka anyị jee too ya, onye kere ụwa niile. Ka anyị jee too ya. Nna ha na Nwa na Mmụọ Nsọ. Amen.
ka ngọzi nke onye nwe anyị Jesu Kristi n'ịhụnanya nke Chukwu Nna na ịdịkọ n'otu nke mmụọ nsọ na-enye dịrị unu niile. dịrịkwara gị Ụmụnna Kristi otu dị Jesu, na ndụ ebe ebe. anyị ekele Chineke maka ụbọchị ọma nke o nyere anyị n'ụbọchị tata. Ọ dịkwa ka anyị anọkwa n'oge sọma. Ekele dị Chineke, anyị ncha wee gbakọkwa ọzọ ka anyị wee fee Chineke anyị ofufe. N'ụbọchị tata bụ ụka nke 33 agbapụtagola anyị ndị na-ayọ ka anyị cheta ha n'ụzọ pụrụ iche. Ngwanụ ka anyị tiezie mba anyị dị iche iche na mba ndị ezinụlọ anyị ga na-ayọkwa Chineke ka nsogbu nke anyị nọ n'ime ya bụrụ nke ga-enwe njedebe ọsịsọ. Ụmụnna, ka anyị kwado onwe anyị nke ọma maka nnukwu emume nke Eucharistia site n'ikwupụta njọ anyị. Onye bịara n'ụwa ịzọpụta ndị lọlelụwa, onye nwe anyị mee ebere. Onye bịara n'ụwa ịtọta ndị mee njọ, Kristi mee ebere. Onye nọ n'aka nri Nna na-arịọtara anyị Chukwu arịrịọ, onye nwe anyị mee ebere. Ebere ka Chineke jike niile mere anyị ebere, gbaghara anyị njọ anyị, duru anyị na ndụ ebe ebe. Otito dịrị Chineke n'elu kacha elu. N'ụwa udo dịrị mmadụ n'ihe ha na-asọ Chukwu. Onye too gị, onye kwupụta ọrụ ọma gị, onye sebụlụ gị, onye Edo gị ebube, ekele gị n'ihi nnukwu ebube gị. N'ụwa Chukwu, eluigwe Chukwu na ike niile, Yesu Kristi, sotu nwa Chineke mụrụ. Njọ nkụwa mere anyị ebere, kpochapụ njọ nkụwa, nara arịrịọ anyị. N'aka nri Nna mere anyị ebere, sọgide asọ, sọsọ gị bụ dị nwenu, sọnsọ gị o Yesu Kristi kachasị elu. Mmụọ nsọ na ebube Chukwu na Amen. Ka anyị rịọ arịrịọ.
Dịwenụ Chineke anyị, biko nye anyị aṅụrị ịdị na-efe gị mgbe niile. Gị bụ onye ihe ọma niile si n'aka ya bịara anyị. Gị ka anyị na-agbara odibo. Biko mee ka anyị site n'ịgbara gị odibo nweta aṅụrị zuru oke n'iru gị oge niile. Site na dị nwere anyị Jesu Kristi nwa gị, oge na-adị ndụ na-achị ịdịkọ n'otu nke mmụọ nsọ Chukwu site n'ụwa ta ụwa niile. Amen. Ihe ọgụgụ ewetara n'akwụkwọ ilu. Olee mmadụ ahụ nwere ike ịchọtara onwe ya nwunye nwere ezi agwa? Ọnụ ahịa ya karịrị nke ọlaọcha na ọlaedo. Di ya na-enwe ntụkwasị obi n'ebe ọ nọ. Ọ dara oke ọnụ nke na o nweghị ihe ọbụla a ga-eji gbanweta ya. Ọ na-akpọbatara di ya ihe ọma. Ọ naghị akpọbata nke ọjọọ na ndụ ya niile. Ọ na-eweta owu eji akpa akwa nchuoyi na akwa ụlarị, bịakwa were aka zụrụ azụ na-ekwe akwa. Ọ na-ejide osisi ịkụkụ owu n'aka, bịakwa were mkpịsị aka ya na-akpagharị igwe eji akpa owu. Ọ na-eweta aka ya ka o rute ụmụ ogbenye. Ọ na-esetikwa ogwe aka maka igbo mkpa ndị nọ na mkpa. Mma ahụ dị aghụghọ, ịma mma bụ ihe efu, kama nwanyị na-atụ egwu Onyenwe anyị bụ onye kwesịrị inye otuto. Kwụọnụ ya ụgwọ ihe ọ rụtara n'ọrụ, ka ọrụ aka ya bụ ihe eji eto ya n'ọnụ ụzọ ama niile. Okwu nke Osebụlụwa. Abụ ọma na azịza ihe anyị ga-aza bụ: ngọzi ga-adịrị ndị na-atụrụ Chukwu egwu na-eso ụzọ ya. Zanụ ya. Ngọzi ga-adịrị ndị na-atụrụ Chukwu egwu na-eso ụzọ ya. Ngọzi ga-adịrị ndị na-atụrụ Chukwu egwu na-eso ụzọ ya. Ngọzi ga-adịrị ndị na-atụrụ Chukwu egwu na-eso ụzọ ya. Ngọzi dịrị ndị na-atụ Chukwu egwu na-eso ụzọ ya. Ihe aka gị pụtara ka ị ga-eri. Aṅụrị na-aga n'ihu ga-abụ nke gị. Ngọzi ga-adịrị ndị na-atụrụ Chukwu egwu na-eso ụzọ ya. Nwunye gị ga-adị ka osisi vaịn na-amị mmịmị n'ime ụlọ gị. Ụmụ gị ga-agarube oche nri gị ka o mee osisi oliv. Ngọzi ga-adịrị ndị na-atụrụ Chukwu egwu na-eso ụzọ ya. Otu a ka esi agọzi ndị na-atụ Chukwu egwu. Ka Chukwu si na Zayọn gọzie gị, ka ị hụkwa agamnihu nke Jerusalem, dịkwa ndụ hụ ụmụ ụmụ gị. Ngọzi ga-adịrị ndị na-atụrụ Chukwu egwu na-eso. 是。 Ka Chukwu si na Zayọn gọzie gị, ka ị hụkwa agamnihu nke Jerusalem, dịkwa ndụ hụ ụmụ ụmụ gị. Ngọzi ga-adịrị ndị na-atụrụ Chukwu egwu na-eso ụzọ ya. '
Ihe ọgụgụ ewetara n'akwụkwọ ozi mbụ Pọl dị asọ dịgara ndị Tesalonaịka. Ụmụnna m, ọ dịghị mkpa idegara ụlọ akwụkwọ banyere oge ma ọ bụ mgbe ihe ndị a ga-emezu, n'ihi na unu onwe unu ma nke ọma na ụbọchị Onyenwe anyị ga-abịa na mberede dị ka onye ohi si abịa n'abalị, mgbe ndị mmadụ ga-anọ na-ekwu sị, udo na ume na obi iru ala adịla. Mgbe ahụ na mberede ka mbibi ga-abịakwasị ha dị ka ihe mgbu nke na-abịara nwaanyị na mberede mgbe ime na-eme ya. Ha agaghịkwa agbalaha ya n'ọsọ. Ma unu onwe unu, ụmụnna m, unu anọghịkwa n'ọchịchịrị. Ya mere, unu ekwela ka ụbọchị ahụ jide unu na mberede dịka onye ori. Unu niile bụ ndị nke ìhè, unu niile bụkwa ndị nke ehihie, n'ihi na anyị abụghị ụmụ nke abalị ma ọ bụ ụmụ nke ọchịchịrị. Ya mere, ka anyị gharanụ ịrara ụra dịka ndị ọzọ si eme, kama ka anyị mụrụ anya nwekwa anya udo. Okwu nke osebụrụ ụwa. Hallelujah, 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 Hallelujah. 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 Na-echere uche, na-ekpe n'ekpere ugboro ugboro, ka unu wee tozuo oke n'ikwu n'ihu nke nwoke mmadụ. Haleluya, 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 Hallelujah. Onyenwe anyị nọnyere unu. nọnyekwara gị. Ihe ọgụgụ nke a si n'oziọma dị nsọ nke Matiu dere. Otito Rege dị nwee na Jesu tụrụ ụmụazụ ya ilu wee sị ha, otu nwoke chọrọ ịga obodo ọzọ. O wee gbaa ụmụodibo ya kesaa ihe o nwere, tinye ha n'aka. Otu ka o nyere 500 naira, bịakwanye nke abụọ 200 naira, nyekwa onye nke atọ 100 naira. O wee mesịa pụọ ije n'ala ndị mba ọzọ. Ngwa ngwa odibo ahụ natara 500 naira jiri ego e nyere ya zụọ ahịa, wee rite uru 500 naira ọzọ. Etu ahụ kwa nwa odibo natara 200 naira ritekwara uru 200 naira ọzọ. Ma nwa odibo natara otu akpa ego jere gwuo ala lie ego nna ya ukwu. Mgbe ogologo oge gasịrị, nna ha ukwu lọchịatara azụ, ya na ha wee pịazie akụ na ụba. Odibo ahụ natara 500 naira wetara 500 naira nyere ya, bịakwa tụkwasị ya 500 naira ọzọ.
nna ha ukwu wee sị ya, o wee sị nna ha ukwu, inyere m narị naira ise, lee, eritere m agba ego ise ọzọ n'ụlọ. Nna ha ukwu wee sị ya, ezi nwa, imere nke ọma, ibe ezi odibo kwesịrị ntụkwasị obi, ebe ị gosiri na ịbụ onye kwesịrị ntụkwasị obi na nwa ihe dị ntakịrị, aga m eme gị onye isi na-elekọta ihe buru ibu anya. Bịa banye n'ọṅụ nke nna gị ukwu. Odibo nke natara narị naira abụọ bịakwara sị nna ha ukwu, inyere m narị naira abụọ, ma lee, eritere m narị naira abụọ ọzọ n'ụlọ. Nna ha ukwu wee sị ya, ezi nwa, imere nke ọma, ịbụkwa ezi odibo kwesịrị ntụkwasị obi, ebe ị gosiri na ịbụ onye kwesịrị ntụkwasị obi na ihe dị ntakịrị, aga m eme gị onye isi na-elekọta ihe buru ibu. Bịa banye n'ọṅụ nke nna gị ukwu. Emesịa, onye ahụ natalụ otu narị naira bịara sị nna ha ukwu, anwa m na ịbụ mmadụ siri ike na mmete, ịbụ onye aka ntagide, ị na-ewe ihe ubi n'ebe ị na-akụghị mkpụrụ ọbụla, na-achịkọtakwa ihe ubi n'ebe isonyeghị. N'ihi ya, egwu gị tụrụ m, nje lie ego gị n'ala, lekwa ego gị were. Nna ha ukwu wee zaa ya sị, ịba ajọ nwa odibo, onye umengwụ. Ị matara na ana m ewere ihe ubi n'ebe m akụghị mkpụrụ, na-achịkọtakwa ihe ubi ebe m akọnye. Ihe ị gara eme bụ itinyere m ego m n'ụlọ akụ, ka ọ ga-abụ mgbe m lọtara, aga m anara ego m, narakwa ọmụrụ nwa dị na ya. Ngwa napụrụ ya otu narị naira ahụ o ji, were ya nye onye nwere narị naira ise, n'ihi na onye nwere enwe ka a ga-enyekwa, ka nke o nwere wee bawanye. Ma onye na-enweghị enwe, ọbụnadị nke o nwere, a ga-anapụ ya. Chụpụnụ nwa odibo ọjọọ a n'abalị n'ime ọchịchịrị, ebe ịkwa akwa na ịta ikili eze ga-adị. Ozi ọma nke o si bụ ụwa dịrị gị Kristi. Ka anyị si ozi ọma nke anyị na-enweta mgbaghara nke njọ. Amen. Otu ozi Jesu, dịka anyị sikwara na mbido aja mas, anyị na-ekele Chineke bụ onye na-enye anyị ike na amara ka anyị nwee ike na-ezukọ, na-ekelekwa ya etu o si wee gọziere anyị ụbọchị tata. Anyị chere na n'ụka gara aga ihe anyị na ikuku na oyi jere, ma tata wee maa mma. Anyị were akaka ụka anyị n'ilo. Anyị na-akọwapụtakwa na ọ bụrụ na ụbọchị adịrọ mma ma ọ bụ obere mmiri na-ezo, ị maa na ụkọchukwu nwere ike na ọ n'ime ụlọ ụka na-aka ụka. Ụkọchukwu na ndị na-aga ihe ọgụ na ọnụ ụlọ ụka n'aka ndị ọzọ anọ na moto ha n'ilo, enwe spika ga-adọ n'ilo, enwe ike na-ege ihe a na-aka n'ụka n'ime ụlọ ụka.
anyị nwetakwuo flat screen TV tinye ya, ọ ga-adị mma. Ya bụ ihe anyị na-enega anya ya, maka na oge anyị nọ na ya ugbu a bụ oge mmiri na oge oyi. O wee bụrụ ma ya so anyị were ekele Chineke ịtụ anyị si zukọ taata akwụkwọ nsọ na okwu nke Chineke wee na-akọrọ anyị ọmarịcha akụkọ dị iche iche maka iji onyinye Chineke nyere anyị wee na-arụ ọrụ. Ọ dị mmadụ anọ ihe ọgụ taata kọpụtara anyị etu ha si wee were onyinye ha wee lụọ ọrụ. Mmadụ ịnọ. Ka anyị bido n'oziọma. Oziọma kwuru maka mmadụ ịtọ. Ihe ọgụ nke m wee kwuzie maka ofu onye. Mana ọ na-ebido n'oziọma, anyị ga-afụ ụmụ odibo nna ha ukwu kelee ego iji wee zụọ ahịa. Ewesa anyị na nna ha ukwu gara ije jee obodo ọzọ. Mmadụ abụọ ndị enyere ego wee binie were ego ha wee jee ozi wee zụrụ ahịa wee gbaa mbọ dị ya nọ. Ndị be anyị na-asị na onye a ga-eme họzụ, nọ na họzụ. Ha wee zụọ ahịa wee nwetakwa mmaji ihe e nyere ha. Onye nke ọzọ wee were ego e nyere wee nie n'ala. Oruzie mgbe nna ha ukwu nọtalụ ka ha wee kọọrọ ya ka ha na ije si wee jee. Onye ọbụla wee bịa. Onye nke mbụ si nna ha ukwu na ego inye m enwetakwara mmaji. Nna ha ukwu wee too ya. Onye nke abụọ ofu ihe ahụ na ego nke inye m enwetakwara mmaji wee tụkwasị ya n'elu. Nna ha ukwu wee too ha. Onye nke atọ wee bịazie akụkọ wee si ebe niile. O bidogodu ịgbọrị nna ha ukwu na ya nwa na o bifere mmiri. Ọkwa ka ụnụ fụ ọbụrụ tata ka ihe ụwa bidoro. Amen. Cheki elu mgbe dere akwụkwọ nsọ ọnụnwa. Cheki elu ya nwa odibo ka e nyere ego a ga-eji zụọ ahịa. O chefuo na ọnwụ na enyere ego onaghị enyere ego na ọnwụ na ị nwetakwa sọnsọ onye ahụ enyere ya na 100. Ọnwụ na ị nwetakwa 100 ọzọ na ị nwetago 100%. Amen. Maka na a sị na onye ha ka isi na-awa ya na ha. Mana ka ihe o mere ọ gaghị n'ihe ego na ana ọ bụrụ sọnsọ ya. Nna ugwu amatazie o were kọrọ akọ niile wee bozie nna ha okwu na ya mana o bifere ya azụ na ọ na-ebute ihe n'ebe ọkọrọ. Ọ dị so funny. Na mbụ ka o bidolu. Amen. Ọ ka anyị fụ na enwe ihe dị ọfụ n'okpuru anyanwụ. Ụwa na nwaanyị nọ n'ime ya. O tego o bidoro. Onye nyere ego ka wee zụọ ahịa. Etu a ka ọ dịkwa inwe ike bunye mmadụ ego mgbe ọ bịara iburu gị ego were ọnụ ọma bịa na-eburu ya. Oruzie mgbe ọ ga-akwụ gị ụgwọ o nwere ike chọzie ka o memina aga ka i wee hapụzie ịgba ya ụgwọ ego ji gị. So o tego ihe nwa bidoro. So nwa odibo kama ọ ga-ejekwa mbọ etu ego nyere ịra o were ego n'ihe n'anya. Nna m kwuo si ya ị ka ya itikwe n'ụlọ akụ tinye na bankị onye ọmụgwọ mụta ka anyị were dibe. O wee gosi anyị
ndụ n'ụwa anyị nọ n'ime ya na ọ mmadụ ka ara ya kwanụ ndị mmadụ ka ara ya. Oke, nke a bụ akụkọ nke ozi ọma. Ihe mmụta anyị wee bụrụ na anyị ga-eji onyinye ngọzi nke Chineke nyere anyị wee na-eje ozi, wee na-arụ Chineke ọrụ, n'agbanyeghị etu anyị chere ọra. Ihe ọ bụ nke mbụ si n'akwụkwọ nke ilu Proverbs wee bịazie bukete ya nso ka e kwesịrị bukete ya nso n'ezinụlọ anyị. O butulie nnọọ, buturuo ya anị wee kụzie maka ezinụlọ na ya nwebe ezinụlọ. O ji ofu onye wee maatụ. Ọ na-ekwu maka mmadụ niile, nne, nna na ụmụaka, mana o wee were sọsọ nwunye wee maatụ. Ọ sị, olee onye ahụ chọtara nwunye nwere ezi agwa na ọnụ ahịa ya karịrị ọlaọcha na ọlaedo. O wee kwuo ọtụtụ ihe dị iche iche gbasara ezigbo nwaanyị na ezinụlọ, nwaanyị nke na-atụ egwu Chineke. Ọ ya ka anyị ji wee kwee n'ukwe, ngọzi ga-adịrị ndị na-atụrụ Chukwu egwu na-eso ụzọ ya. Unu chetara mgbe a na-ekwubu ụdị ukwu a, mgbe a na-agba akwụkwọ, right? Anaghị emisi na agbamakwụkwọ a na-ekwe. O wee kwuo ọtụtụ ihe dị iche iche gbasara ezigbo nwaanyị na ezinụlọ. Mgbe ọ na-ekwu ya n'ọbụ ihe ka ọ na-ekwu maka ezigbo nwoke, maka na ịbịaghara ikwu maka ezinụlọ, ị gaghị ekwuo maka ofu onye rapụ onye nke ọzọ. Ị gaghị ekwuo maka nwaanyị rapụ nwoke, ma ọ kwuo maka nwoke rapụ nwaanyị. Ime ya etu a, ịmadụ na-ebu pasha. Amen. Ya maka na ọ bụrụ na enwe ezi nwaanyị na-agba mbọ na-arụsi ọrụ ike ka ezinụlọ na-aga n'iru na-eme ihe niile ọfụma, mana abịazie nwee nwoke na-egbosa ka ihe ga-adị, ezinụlọ ha saa. A sị na aka nnukwu aka ebe mee gịnị? Akwụwa aka nri. Ọ bụrụ na enwe nwaanyị na-arụsi ọrụ ike, nwee nwoke ga-abụ ọnọdụ ọ na-apị sọsọ TV remote ọ na-apị TV remote, ọ na-enye ọda, ịfụ na ọ gaghị awọk. So ije gwa ya nwere ihe ọgụ nke mbụ, ịmara ihe niile e kwuru maka ezigbo nwaanyị, ime gịnị? I werekwa ya buje n'ezigbo nwoke na-elekọta ezinụlọ ya anya, na-achọ maka agamnihu ezinụlọ ya, na-alụsi ọrụ ike, na-asọpụrụ onye ọbụla. Ka ị na-ekwu maka ezigbo nwoke, ka ị na-ekwu maka ezigbo nwaanyị, ọ ya nwa bụ na ezinụlọ na-aga ọfụma. Ya nwa bụ na ha na-arụ ọrụ Chineke kele ha, ọrụ Chineke kele ha. Den ọ bụrụ na ha nwere ụmụaka, ha wee jikọọ obi ọnụ wee mee gịnị? Wee na-azụ ụmụfa, ụmụ nke Chineke nyere ha. Ọ ya nwa bụ na ha na-arụ ọrụ, na ha ji talenti ha dịka ezikwo n'oziọma, na ha ji amamihe na nghọta na ngọzi nke Chineke nyere ha
wee na-alụ ọrụ wee na-efe Chineke. Ihe ọgụ nke abụọ si n'akwụkwọ Pọl asị degara ndị Tesalonika wee sị anyị na ọ bụ eziokwu na Chineke nyere anyị amara dị iche iche ka anyị wee na-alụ ọrụ, na anyị marakwa na oge anyị nwelu pere mpe na oge anyị nwelu iji wee lụọ ọrụ ụlọ ma Chineke nyere anyị n'oge pekwere mpe. Ya ka anyị bido ozugbo ozugbo, ka anyị hapụkwa idowe echi, maka na a na-ekwusị na echi dị ime na amaghị ihe echi ga-amụta. Ka anyị bido ozugbo ozugbo wee na-alụ ezi ọrụ. Ya maka Pọl sị na-agwa anyị na ya nwabụ ihe ọgụ nke abụọ, ka anyị hapụkwa idowe ya echi, maka na anyị sị na ọrụ ọma niile nwere ụgwọ, ka n'ụwa ka n'ụwa ọzọ. Ọrụ ọma niile nwere ụgwọ, ka n'ụwa ka n'igwe. Akụ na ụba Chineke nyere mụ, aga m eji ya tụọrụ ya mma. Amen. Anyị na-ekwasị ọrụ Chukwu dịrị mụ na gị, ọrụ dịrị mụ na gị, ọrụ ihe sibe ike, were obi gị nye Chukwu ọrụ. O wee bụrụ maka ịlụ ọrụ nke Chineke kele anyị, ka okwu nke Chineke na-echere anyị n'ụbọchị tata, ka anyị site na gracia na ike na amara iji wee na-eje ya nwaba ozi, wee na-aza oku Chineke kpọrọ anyị n'elu ụwa anụnwa. N'ikpeazụzi ka Chineke wee kwụọ anyị ụgwọ dịrị ezi ọrụ anyị ga site na Kristi Onyenwe anyị. Amen. Ka anyị kwupụta okwukwe anyị. Ekwe m n'otu Chineke na-ajị ike niile, onye mere eluigwe na ala, na ihe dum a na-ahụ anya na ndị anaghị ahụ anya, ya na otu Onyenwe anyị Jesu Kristi, otu nwa Chineke nwụrụ nna mụ tupu ụwa tụọ ụwa niile, Chukwu si na Chukwu, ihe si n'ihe, ezi Chukwu si na ezi Chukwu, amụrụ ya amụ, emeghị ihe eme, ya na nna bụ otu ihe ya ji bụ Chukwu, onye si na ya mee ihe dum, onye maka ihe anyị bụ mmadụ, maka ihe nzọpụta anyị si n'eluigwe gbadata, nwụrụ arụ na Virgin Maria site na mmụọ nsọ mmadụ, abịa gbagbuo ya n'oge n'ihi anyị, oge ọchịchị Pontius Pilate, ọta ahụhụ, ọnwụọ, enye ya, ma o bilitere n'ụbọchị nke atọ, ka akwụkwọ nsọ si kwu, lọgo n'eluigwe nọ n'aka nri Nna. Ọ ga-abịaghachi ọzọ n'ebube ya ikpe ndị na ndị nwụrụ ọnwụ ikpe, onye ọchịchị ya na-enweghị njedebe. Ekwe m na mmụọ nsọ, enwe anyị na-enye ndụ, onye si na nna na nwa pụta, onye a na-eseburu na-ekekọdo ya na nna na nwa, onye si na ndị amụma kwuo okwu. Ekwe m n'otu nzukọ nsọ Katọlik na Apọstọlik, kwupụta m otu baptizim nke mgbaghara njọ. Ana m atụ anya mbite na ndị nwụrụ anwụ na ndị ụwa ga-abịanụ. Amen. Ekpere nke anyị bụ ndị kwerenụ, ka anyị kọsara Chineke mba anyị dị iche iche. Maka ndị kwere na Chineke, ndị nọ n'ọnọdụ mkpagbu n'ihi okwukwe ha, maka ndị na-ekweghị na Chineke na-achọ ụzọ eziokwu, ka Chineke gbaa ha ume ma mụnyere ha ọkụ nke nzọpụta. Anyị arịọ gị dị nwere anyị, Ndị nwere anyị nụrụ ahịhịa anyị, maka mba dị iche iche nọ n'ụwa, ndị nọ n'ihe mgbu na mmekpa ahụ dị iche iche, ka Chineke wetara ha udo na nchedo nke ha. Anyị arịọ gị dị nwere anyị, nụrụ ahịhịa anyị, maka ndị mmadụ agha dakwasara, maka ndị na-achọ udo n'ezinụlọ dị iche iche, ka ha nweta mgbapụta na agbamume nke Chineke. Anyị arịọ gị dị nwere anyị, ndị nwere anyị nụrụ ahịhịa anyị, maka anyị bụ ndị otu Kraịst, ka anyị na-enwe okwukwe na-ekpere Chineke mgbe niile iji nweta ihe anyị rịọ,
n'ebe Chineke anyị nọ, anyị ayọ gị dị nwana anyị dị nwere anyị nụla ahịhịa anyị maka anyị niile gbakọrọ n'oche nchụaja masị tata, ka anyị nọgidesie ike dịka ezi odibo nwesịrị ntụkwasị obi n'ubi vine nke Chineke. Anyị ayọ gị dị nwana anyị dị nwere anyị nụla ahịhịa anyị maka ndị nwụrụ anwụ, ndị nwụrụ n'ọrịa COVID-19, maka mkpụrụ obi ndị nọ na pọgatrị, ka Chineke mere ha ebere, gbaghara ha njọ ha, nabata ha n'ala eze eluigwe. Anyị ayọ gị dị nwe anyị dị nwere anyị nụla ahịhịa anyị ebele ime obi ka anyị kọsazere Chineke anyị mba anyị ndị ọzọ ga dị iche iche, ka anyị chetakwazi ndị nọ na-akwa ọya, kachasị ndị ezinụlọ anyị ga, ndị parish anyị ga, ma ndị nọ n'ụlọ, ma ndị nọ n'ụlọ ọgwụ, ma ndị nọ n'ọya maka ifi COVID-19 na ọya ndị ọzọ ga, maka ngọzi nke Chineke, maka mgbasi ike na ọgwụgwọ nsọ nke Chineke. Chineke jikere dị ebighị ebi, anyị bụ ụmụ odibo gị agbakọgo n'iru gị ọzọ n'ụbọchị tata, wee bụrụ mba anyị niile bịanire gị, ma ndị anyị kwupụtara ma ndị anyị enwere ikwupụta gị bụ Chineke mazụ fancha. Anyị na-ayọ ngọzi gị, nchekwaba gị na odidi gị oge nche na ndụ anyị site na Kristi onye nwe anyị. Amen. Ugbu a bụ oge onyinye. Bịanụ weta ihe onyinye ka anyị nye Chineke. Bịanụ weta ihe onyinye ka anyị nye ọga aka. Ọ bụ onye amara na onye okike Chineke ukwu. Chineke onye kere ụwa chọọ ya mma, chọọ ya mma, chọọ ya mma nyere ụmụ gị. Ekele niile dịrị gị, otuto niile dịrị gị, nna ga-abụ daalụwo imekọ. Mmadụ lụọ n'obi gị chee ihe dị iche iche. Mmadụ lụọ n'obi gị narị ihe nye ihu amara na ebube nke ezi otito. Chineke onye kere ụwa chọọ ya mma, chọọ ya mma, chọọ ya mma nyere ụmụ gị. Ekele niile dịrị gị, otuto niile dịrị gị, Nna ga-abụ daalụwo imekọ. O nna, nara ọdụ ekele gọzikwa anyị niile. O nna, nara ọdụ ekele gọzikwa ụmụ gị bụ ndị mere ka ha bụrụ ndị ọma n'isi
iche iche mmadụ lụọ n'obi gị mara ihe ga-eme ịhụ amara na ihe ebube nke eze otito Chineke onye kere ụwa chọọ ya mma, chọọ ya mma, chọọ ya mma nye ụmụ gị. ekele niile dịrị gị otito niile dịrị gị Nna daalụ daalụ yọba na ụmụnna m ka ya anyị na-achọ obodo ihe ga-amasị Chukwu nna ji ike niile ịnara anọ enwe anyị nara aja n'aka gị maka oto na ebe aha ya ka ọ dị mma nke anyị n'izugbo nke nzukọ ya dị asọ amen. Dị nwenụ biko lekwasị anya na aja anyị na-ehunyere ebube eze gị, biko mee ka o wetara anyị amara iji na-efe gị, ka anyị wee rite uru na ngọzi gị dị ebebe site na Kristi onye nwe anyị. Amen. Onye nwe anyị nọnyere ụnụ, Nọnyekwara gị. welite n'obi elu Anyị ewelite gị n'ebe dị nwe n'anyị nọ. ka anyị na-ejenwe Chukwu anyị ekene. O kwesịrị ekwesị bụrụkwa ihe ziri ezi. O kwesịrị eze bụkwa ihe ziri ezi na-azọ ndụ na anyị ga-enye gị ekene oge niile na ebe niile. O nna dị nsọ, Chineke ji ike niile onye dị ụwa atọ ụwa site na Kristi nwere anyị, onye jiri ihe ebere o nwere maka mmehie mmadụ kwe ka mmụọ ya na Virgin Maria ọ gbapụtara anyị n'ọnwụ ebe ebe site na ọnwụ ọ nwụrụ n'elu obe, bịa sị na mbilite ọnwụ ya nye anyị ndụ ebebe. N'ihi nke anyị na-eso igwe ndị mama niile nke eluigwe na-eto ebube gị oge niile na ukwe na-asị nsọ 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 ose nụrụ ụwa Chineke nke igwe ndị agha, ebube gị jupụtara jupụtara n'eluigwe na ala. Hosanna, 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 Hosanna n'elu kasị elu. ọ dị ngọzi bụ Onye bịara onye bịara n'aha onye nwanyị. Hosanna, Hosanna, Hosanna Hosanna n'elu kasị elu. Nna anyị dị nsọ, ezi ihe nsọ gị na-ede edo m nsọ, anyị na-ayọ ka ido onye ndị a nsọ site n'ikwasị ha mmụọ gị, ka ha wee ghọọrọ anyị ahụ na ọbara nke onye nwe anyị Jesu Kristi, onye bịara tupu edie n'ọnwụ nke o jiri aka ya wee na-alụ were achịcha nye gị ekele na otito nyawa ya nye ya ụmụazị ya sị, naranụ m nke a rie na ya unu niile ka bụ ahụ m ka a ga-eduru nye m aka ụnụ. etu ahụ ka o si mee mgbe ọ chọrọ ndị anya sị o gburu iko mmanya nyekwa gị ekele na otito bunye ya ụmụazụ ya sị, naranụ m nke a ṅụọ na ya unu niile ka biko nke ọbara m nke ọgba ndụ ọhụrụ dị ebe ebe a ga-agba ya n'ihi ụnụ na n'ihi mmadụ niile ka ụgbọalụ njọ, na-emenụ nke a na ncheta nke m. Esegbula gị Chukwu dị na nzuzo, zie sakramenti
eji m obi kwere omimi nke ka uche mmadụ. Nna na ncheta nke ọnwụ na mbitara ọnwụ nke nwa gị, anyị ebunye gị acha nke ndụ na iko nke nzọpụta. Anyị na-ekele gị n'ihi na ikwere ka anyị chapụ n'iru gị wee na-efe gị. Anyị ji ume na ayọ ka anyị bụ ndị na-anata ahụ na ọbara nke Kristi bụrụ otu site na njikọ nke mmụọ nsọ. Nna cheta nzukọ gị gazuru ụwa niile, mee ka ịhụnanya gị jupụta ya. Gọzie popu anyị bụ Francis, bishọp anyị bụ Hosea na ndị ofe ọta gị niile. Chetakwa ụmụnne anyị ndị jiri okwukwe wee gaa n'ezumike nke ọnwụ. Gbabata ha na ndị ọzọ niile nwụrụ anwụ n'ihe nke ebube gị. Biko meela anyị niile ebere ka anyị soro Maria dị ngọzi na nke Chukwu, Josef dị nsọ bụ di ya, ndị apọstụl, Eugene dị nsọ na ndị nsọ gị niile, ndị mere uche gị n'ụwa nke a wekọta ndụ ebebe. Ka anyị sokwa ha na-eto gị ebube site na Jesu Kristi nwa gị. Ihe niile kere eke na-eso ya bụ Kristi, na-esikwa n'ime ya na n'aka ya, na ịdịkọ n'otu nke mmụọ nsọ, na-enye gị bụ Chukwu nna jike niile nsọpụrụ na otito niile site n'ụwa tụ ụwa niile. Amen. Hallelujah. Amen. Hallelujah. Amen. Amen. Ụmụnna, ka anyị gbara ebere na nzọpụta anyị kụziri anyị wee gbakọọ Chukwu nna na-arịrị n'igwe. Otito dịrị aha gị, Ka ọchịchị gị bịa, ka eme uche gị n'ụwa ka esi eme ya n'eluigwe. nye anyị tata nri nke ụbọchị anyị, gbaghara anyị mmehie anyị ga ka anyị si gbaghara ndị mmehie anyị. Ekwena ka anyị kwe na nranye, ma Zọpụta anyị n'ajọ ihe. Amen. Zọpụta anyị anyị agaghị ose bụ ụwa n'ajọ ihe niile. Were ebere nye udo gị nke anyị si n'inye aka ebere gị, ka zọpụta anyị na nje oge niile. Anyị bụ gbana ha nsogbu niile, were nchekwube dị nsọ na-atụ anya maka mbịaghachi ka onye nzọpụta anyị Jesu Kristi. N'ihi na ọchịchị bụ nke gị, ike na otuto ebebe ebebe. Onye nwe anyị Jesu Kristi, onye nwe ndị apọstụl gị, udo ka m na-ahapụrụ ụnụ, udo nke m ka m na-enye ụnụ. Elekwana anya na nje anyị, kama lekwasị anya na okwe nke nzukọ gị, nye ya udo na ịdịkọ n'otu mgbe niile ka uche gị siri chọọ. Gị bụ ịdị ndụ na-achị ebebe ebebe. Amen. Udo nke ose bụ gbadiri unu mgbe niile. Werekwara gị. Fele nwanne gị aka maka ekele nke udo. Udo n'ifeanya nke Kristi. Nwatụrụ nke Chukwu, nwatụrụ nke Chukwu, onye na-ekpochapụ njọ nke ụwa. Nwatụrụ nke Chukwu, nwatụrụ nke Chukwu, onye na-ekpochapụ njọ nke ụwa. Na-emere anyị ebere, na-emere anyị ebere, na-emere anyị ebere, nwatụrụ nke Chukwu, nwatụrụ Nke Chukwu, onye na-ekpochapụ njọ nke ụwa. Mere anyị ebere, mere anyị ebere, mere anyị ebere, ebere. nwatụrụ nke Chukwu, Nwatụrụ nke Chukwu, onye na-ekpochapụ njọ nke ụwa. Nye anyị udo, nye anyị udo, nye anyị udo, ezi udo. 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 Nye anyị udo, nye anyị
lee nwa atụrụ nke Chukwu na onye na-ekpochapụ njọ nke ụwa. Anyị niile nwere isi ọma bụ ndị agbọrọ na olili nke nwa atụrụ Chineke. Dị nwanụ tosoro nke bata n'ime ụlọ m kwụrasa nsọ okwu bụrụ obi m ga-adịrị ka ahụ na ọbụla aka ichekwaba anyị ruo na ndụ ebebe. Amen. Anyị kunenu jenata ahụ n'ọbara Kristi, nri ndị ọma na-enye ndụ, nri Kristi kwadoro anyị. Bịanụ rienụ, bịa ṅụnụ, bịanụ rienụ.
ka anyị rịọ arịrịọ dị nwanụ anyị eriela ahụ na ọbara Kristi. Nwa gị nyere anyị iwu ka anyị na-eme emume nke a na ncheta nke ya. Anyị ji ume a na-arịọ site na emume nke a mụba ịhụnanya gị n'ime anyị oge niile site na Kristi onye nwe anyị. Amen. Anyị nwere obere ọkụ onemone. Ndị niile na-achọ ihe gbasara paspọtụ, ndị Nigerian Embassy ga-abịa na Los Angeles December 4, 5 and 6. Ndị Nigerian Embassy maka ihe niile gbasara agamije, paspọtụ nke ọfụ, or travel certificates or whatever. The Nigerian Embassy ga-anọ na Los Angeles December 4, 5 and 6. Wee na-akọwa ọ bụrụ na ije na website ka ifilie ihe niile efilie ebe anwa. Onye mechaa ya enyezie gị appointment were gwa gị ebe ya abịa. Ọ bụrụ na ha mechaa mmadụ one ha chọrọ bịa zuwe ha emechie. So onwe ndị dị etu anọ n'ime anyị ndị anyị malụ ka anyị mee ka ha malụ ozugbo. Onye ọbụla chọrọ ihe gbasara ya o nwere ike kpọọ Reginald obi amalụ. anyị wee na-elotekwara anyị niile nkwa anyị kwegara dị iche iche maka agamniru parish anyị, agamniru diocese anyị, ka anyị lota ndị kwelu nkwa together in mission ka ha nwee ike ka ha na-emejupụta nkwa ha kwere. Etu a ka ọ dịkwa nkwa nke anyị kwere, the 5-year pledge, capital campaign nke anyị kwere nkwa arọ 5. O nwee ndị kwụtagoro nke ha, nwee ndị na-akwụ kwa ọnwa, nwee ndị na-akwụ obodo na-abọ n'arọ ka ha were kwụtọpụ ya. Ndị niile dị etu a anyị na-ayọkwa ka unu jisie ike ka Chineke na-agọzi aka ọlụ anyị ka anyị nwee ike ịkwụchapụkwu ya. N'ụka gara aga akpọrọ anyị ka anyị si were sọmpi Thanksgiving, uwe nke ihe ubi nke anyị melụ monetize n'arọ nke a gara aga. Otu dị iche iche akpọrọ anyị olu otu ọbụla metalụ were kpọkwa ndị buru iko anwa n'ụka gara aga. Anyị wee na-ekene ndị niile, otu niile, ndị niile gbara mbọ hụ na ha mere ka ike kwere ha n'arọ nke anụnwa. Wee na-elotekwara anyị niile dịka Fada si were metụta ya n'okwu Chukwu, na anyị hụrụ ka anwụ si wee chatata ụbọchị ịka gara aga pụrụ ebe a nọ, ikuku ekwere ka a nọ, kanopi nke a tụrụ atụ o kweghị ka ọ na-ewere bupụsịa ya. Nya mere anyị ji wee nọrọ n'o kanopi. Etu anyị nọ n'oge oyi ọ bụrụ maka anwụ na-atụ tata, etu anyị nọkwa n'oge mmiri ada ama mgbe oyi eme. Ihe ndị a niile so nye akpatalụ ụbọchị ọ dapụtara chi dị etu a anyị ya na ebe a ka ụka, mana o nwere ka oyi adị ọ dị ka ụbọchị ụka gara aga, ikuku a na-eku, mmiri a na-ezo. Ị mara na ụkọchukwu ya enwe ọta n'ime ụlọ ụka, amarazie anyị ndị niile nọ na moto oge nnata oriri ruo abịa nata oriri ewere loudspeaker debe n'ilo. Ọ bụ ihe a kọwara ka anyị ghọta. Ndị niile nwere mkpa dị iche iche ka unu na-akpọ parish,
ọ bụrụ ime mmiri chukwu, ịgba akwụkwọ, onye mmadụ nwụnarịrị, ịchọọ ịka ụka nke a bụ na nke dịka parish emebie na parish, kpọọ ụkọchukwu anyị, kpọọ parish ga-akọwara gị na ha tụọ alo mara etu oyi esi were mee etu a ga-esi were mee ya wee mara mgbe oyi eji were bụ. Anyị wee na-ekenezi onye ọbụla, ndị niile nọ ebe a tata, wee na-ekenekwe ndị niile sonyere anyị n'ụka anụnwa ebe ọbụla onye anọ na ndị nọ mba dị iche iche ma n'ụlọ ọgwụ. Anyị na-ekene unu, na-ayọkwa unu ka unu na-esonye anyị oge niile. Etu anwa ka anyị si ekene onye isi anyị, ụkọchukwu anyị bụ Jude Umeobi. Biko ka anyị kụpụrụ na ya aka. Daalụnụ. anyị na-ekenekwa anyị niile dịka esi kwuo, anyị na-ekene anyị niile maka mbọ anyị na-agba ịkwado parish anyị. Na-ekenekwa ndị niile sonyere anyị na mass tata, ma ndị nọ ebe a ma ndị nọ n'ebe dị iche iche. Anyị na-ayọ ngọzi na nchekwaba nke Chineke oge niile site na Kristi onye nwe anyị. Amen. Onye nwe anyị nọnyere unu. Ka Chukwu ji ike niile gọzie unu, Nna na Nwa na Mmụọ Nsọ. Ka anyị naba n'udo na misa gwụsigo. Ekele dịrị Chukwu. Oh